ọkwa Jigbo Man na-ekwu anyị bịara na nke na Obi Ezuokwu na nke Nnatu Nti TV NTI TV ka anyị bịa extend our hand of friendship so ọ ya ka anyị ji wee bịa nnukwu mmadụ Nnatu ana m ahụhụ ya na-afụ na social media mechara ruo m aka ndị Igbo na-eri ya na onye abụ bred onye Igbo anyị na-anụ gwerezieni ya ihe abụzi ngwongwo eji eri ihe niile ejizi agwa abacha dịzi n'ime ya ebe anyị ndebe iri ji onye na-eri ji ọ na-ata abacha ogiri jizi akawa aka the wise man from the east abasị gị ihe dị onye a n'isi